said, Mr. Jude, you are the first to appear on my program tonight. It's going to be a wonderful session anyway. Clear text. All right. Tonight is another night. Oh, yeah. We are not sparing anyone. The very day we decided that we want to salvage our land, that very day, I made it a point of duty to stand out, say the way it is. All right? Okay. Tonight is all about my local government. It's all about what my people are going through or have been going through. All sorts of nonsense that besieged us out of ignorance, out of nonsensical ideology. After how many years we are not seeing those things they were telling us was there. Things that were not there. They told us it was there. And you want us to remain quiet. No. There are some people you hit, you slap them hard across their face. They look at you, they move on with their lives. There are some people who will not stop talking about it. Every day of their lives, they are not happy. So let me welcome everybody tonight to this wonderful section. It's one name, for I see you there, Marija, Nosia, or Dominic beside Julian Ebo, Marija, one name, Olorioko Bambam, Edu Suizi, Pascal, Abalosia, Michael Slot, my weekend was just good. Edu Suizi, B. Benson, Davidson, Apostle, one half for me. Hey, Akebulan. Lafa, Akebulan. How many Marafa? Akebulan was the original name of Africa. We were in Africa. I never brought Africa before. I find Akebulan. Or I find Azabu before. How can they change it? How can I change? I have Africa, signal Afro. Afro to Africa. My original name here was Akebulan. All right. I'm on a program. I know history, but I deal with it. Just as I stand here to tell Omunnem, no wrong way. Onwere ego emere introduce n'elu ụwa asị na ego ndị Biafra apart from 1967-70. Onye na-eweta the narrative na Biafra na-eme exist before no country ka ọ bụ before. Onye na-akọ ụdị akụkọ ị need akpọlụgo anya jekwa Ebuka Obi yọbịa ka emega admit na Glaze. Ebuka Obi flag go na-efe Ebuka Obi. All right, so eziokwu asọrọsi ekwu n'ekwu. Sometimes adị na-ewe iwe ịbịa ebe a onwe ife ikwu iluo icheki anya iluo na Wagadugu na Collins Ojunia na watch anyị Benitez Anfield taa onye otiti Agolish Obi onye na-eke Clins ani bi classic Oluchi onye iwu ekeke ife na-eme Ekeneme Prince Moore Omeka nna ya. Right. Fishy plays Benjamin Dlamini. All right, so I'm gonna say a piece of history. Masala anyị bụ ndị Igbo. Anyị kwesịrị ide wetegasị bụ ụfọdụ anyị wepụta. First of all, for most of you who were not raised in Igbo land, those of you who are raised outside Igbo land, listen, let me tell you something. I wish you understand why I am opposing Biafra. I wish you will understand. If you had grown up where I come from, in the east, land of the rising sun, if you had come from there, you will believe, in fact, you will understand me clearly. That land where we came from was once a heaven, peaceful, quiet, everything was fine. There was love overflowing, there was security, there was trust, there was abundance. Where we came from,
You can come up with that rhetorics of not having good roads. Yes, we didn't have them, but we had roads. We had very good road network in our communities, which was constructed, which was outlined by our ancestors. Do you get? Let me use my community for example. Okija is one of the towns that has the best road networks in the east of Niger. Okija, where I come from, we have a lot. You know, let me take you back a bit. When we used to move about, right? Somebody can come to your house, ask for food. Somebody you don't even know, ask for food, and nobody will object. No questions asked. Food will be given to that person with water. That person will eat and go. When it's raining, the doors are open to strangers because you don't allow them to be beaten by the rain. Everything was just nice. We were not disparaging people the way we are today. But today, that what brought us to this topic tonight, go to Isseke, go to Lilu. We have Uli, we have Ihiala. I'm just directing you towards my own local government. Ihiala local government. The community had been bleeding and nobody was coming to our aid. A lot has been happening to us. Now, they can now tell you better about Biafra. The people that will tell you about Biafra now are people who felt the axe, people who felt the wrath of Biafra or the weight of it. Go there. Stop there by Asia and start asking questions. There was this other guy who did a program. He did a video where he was calling out whoever. Says a guy who was contesting for governorship in these past elections. He said that guy, they kidnapped him. They killed an orderly, a police officer who was with him. And then what led to that moment where the one they called Ogandioga volunteered to sponsor the whole stuff. And there was about 10 Sienas that they prepared for this mission. They were on their campaign mission. And the driver to this very guy was asking him that they are no longer, that they should just wait, let them go. And at the end of the day, what I'm trying to bring out of this, I know most of you have watched it. That particular spot where that thing happened, where they kidnapped that guy, was exactly the same spot where they almost kidnapped my friend. I'm not going to mention his name. He lost his car that very day, Highlander, because they wanted to come and pick him, not knowing that the guy that was driving was already on the phone with these people. So instead of him to go through the express, he had to go through the corner. And finally, the way he was acting, the guy was telling him, turn this vehicle, let's go. He couldn't turn a vehicle. It took him a long time while that people continued approaching. Then my friend just had to run into the bush. This guy, he ran into the bush. He still found time to come back to the car and collect his phone and ran into the bush again. So to cut long story short, that very axis was so hot that people of Asia, the people of Asia community left. They all ran away. Up to the king of that kingdom. Everybody. Woo. We felt it also in my own town, Okija. We felt it. Then go to Okpo. Same thing. You come to Ihiala. Same thing. That they even had to bring army into Ihiala. Thereby, Afoigwe, what is it called again? Who's Igwe? Back in the days, that very market was where they used to sell
like machetes, hose, all kinds of iron works. So that's where you come and buy them. So now, by that junction, go there today, you see that there is army checkpoint. Army are there. You go to Uli. Who goes to Uli anymore? Nobody dares go to Uli. People run away from that community. You go to Isseke. You can see for yourself. Check out the videos you see online. It's Isseke, a deserted place, a desolate land, a once vibrant community where everything was normal, and Biafra came. Ọnwụ wee bata, onye ọbụla n'ọsọ wee ruo n'egwu uni. Ndị mmadụ na-agba ọsọ, ndị mmadụ na-atụ ụjọ. O nwere ajọ nwa na-akpa ike n'obodo, aha ya bụ Deri Dene Dene, Deri nwa mama Dene Dene. So Orsu ihite ụkwa ogbe a niile, axis a niile, obodo a na-akpọsị ya afa kịta bụ obodo na-asụ ofu asụsụ apart from Okija. Obodo niile a kekwuo okwu iche nọ nka ka ịghọta. Onye Isseke na-ekwu okwu kịta ịma ihe dị iche na Isseke na Lilu. The same here local government. Iruo Lilu, iruo na-eke ụtụtụ, ha nche niile enwe ofu tọng. Ebe anyị kpọrọ enu fa na yuzu elu, mụ na gị, mmela gị, ighọtago, mụla gị nwego onwe ka so ogbe a niile eketara ya hei. Onye ọbụla agbala ọsọ, onye ọbụla agbala ọsọ wee chighatazie kịta sinsi ya ndị amị bịa sinsi ya ndị amị bata n'Ọkigwe, emere ihe a niile ka udo bido chịbazịa na-awọchịkwa ahụ. Ndị amị pụtara ọrụ, udo achịa. Mana since operation udo ga-achịpụta wit agụ na-eche mba pụta, obodo niile a na-akpọ afọ udo adịrọ na ya. Ka anyị wee ghọta ka esi arụ ọrụ a, ka anyị na-aghọta ka esi arụ ọrụ a. A na-aba anọkọta kubiri ndị mmadụ, anọkọta kubiri ndị mmadụ. Ihe na-eme, ihe ike na-eme mmadụ ka ọ na-eme, mana ọ na-eme na saịdị uche ka ị na-eji. Mmadụ na-agwa gị na before a ga-enwe something before the community, before a ga-asị ihe nke mere obodo a, ọ mmadụ kobatara ya, mmadụ kobatara ya, ọ da anọkọta daa. Ihe a da-eme na nkịtị. Oge ebupụrụ ọrụ a from Biafra baa into UGM, oge abalị into UGM, people amarọ, people adịrọ aware, na-ekopụrụ ya from kiva na-akpọ ya na ọ bụzi ihe Biafra kama ọ na-azazi afa Biafra. Alụbazie dị ọjọbọ, na-arụ ọjọbọ, na-arụ ọjọbọ, ọjọbọ akarịa, na-etikwe na-eti. Ndị mmadụ bịazi wezie the thing called business. Ọ bụrụzi ezigbo business. Egrupu eje wuo kamp, akwa na iyi alụsị ha eme na akpa onye ọbụla ndụ, gba onye ọbụla ya. Ndị mmadụ ga-ene ntị, ịgba ndụ a na-alụzikwa ọlụ. The thing no dey work, hapụ ya. Nna agwaghị okwu na-ege ntị, you know dey work again. Oge ọ ya arụ ọrụ bụ ọ bụ na ị na-emegide mmadụ. Mgbe ị na-emegide mmadụ, you know dey work. Gbaa ndụ gị na anyị ga-adị together wee na-erek havoc, you no go work. Ọ ya alụ
nke ya alụzie nwere ike imezi aka ọrụ mara na ya wụfuru ọbara ana ihe ọbụla awụfuru ọbara ọ ihe ike ụdị ebe a ka ị chiri ije gba na-ewere eje ebe chena ihe ọma abakwutere ya a na-ekwu a na-agụ egwu na-asụ egwu mesịa tin wee backfire ha iri ite na-apụtazi ya bata n'obodo ha ncha niile ma kapasiti ndị be ha ma na onwe na witi tools a na onye ọbụla nọ n'obodo ga-adịgodu quiet ha ewurezio na-akpakọrọ ebe niile nwanne ihe mekwara Igbo ihe mere Igbo ana ọ bụrụ na ọ metụta iwe na-ekwu nọnsensị nwanne m ọ ga-emetụtarịrị gị ana etu esi emetụghị ya aghọta o nwere one guy n'obodo m azị abalị Ọkịja na azị abalị na ya na-agwa gị ịma na ndị a nọ n'Ọkịja bifo ha nọ n'Ọkịja ndị di a ịma na Ọkịja gbara ọsọ some of you no know, you don't know. Ọkịja gbara ọsọ nke bụ eziokwu ka m na-agwa ya Ọkịja ara na-ewe many rich guys agbafusie onye ọbụla anarị egwu adị na be anyị na-ene anya ezigbo egwu adị o a na-ekuru ndị mmadụ na-ekuru mmadụ o nwere one night the night o nwere onye a na-eme wake up ya n'Ọkịja onye a na-eme wake up ya n'Ọkịja wee na-aga the wake up ebu motorcycle fan na gwa anyị na-eme as a matter of fact the night emere wake up eze dị ọra mma Little John na-aga fụ ebe a na-epụta onwe onye ga ebutere 30 ya na ndị a na-azọ kimotie na-eme ya so the guy nweta small space ripụ ọsọsọ aka the guy na-agbazi oge mbụ motorcycle na-abịa erutego m nso ndị a dibo ya iri kapụ ọsọ ndị a chụbịa ofu ka agba egbe n'elu oge a gbara egbe a na-achụ the guy shop niile n'ebe a na-emechisi ozugbo first time m witness ndị mburu a one on one nje n'ofu bar nwa bar my schoolmate then o nwere one bar hotel o mepe anyị na-ebe a one night na ndị eburu moto kwobata di ya kwobata na-erelease ife ọlụ na-agbata atụ ebe niile mụ nwa si o na-ebele ebele kọs mụ aghọta ife na-eme ana mụ na afụ nụrụ ụfọdụ ebe a nọ n'abalị onye ọbụla ebelu ana ọkụ anyụọna agbanyụsi ọkụ onwezi onye na-afụ iru ibie so ife bụ mkpa m that night bụ ndị a ebidokwu na gbaba casting gbanwe ite mgbọ ha asaịd a na nwa bere ebere na watch activities first time ndị artist ya gbaba nsị na ya bụrụ datin ndị be anyị nwere ụdị show ha na-eme ihetege ọ bụ ụdị show ha na-eme otu a ha mara ya abịa artist ife a na-awa ha mama mmụnwa abụmeke ama onye mbụ a na-enwesikwa ndị ọzọ bele ebele ịgbabatara na emezi anya nọ na-apụ anyị esupe ya n'azụ unu ọ igolo unu ncha niile n'elu gokoro onye ọbụla mana ịgba ihe ndị be anyị casting na-ejufe arụ all the time na ndị agbata be anyị cast bụ obodo until ndị mmadụ na-anya afụ ihe na-eme for this man a na-akpọ Prince that man onye a bụ material ọ bụ n'obodo niile a nwere such a man amaghị ihe ame ha lụọ collabo with the man akala get rid of obodo ha n'otu ndị ala niile ka ekpochapụ ndị a since long time ago ndị nke akpa akpachitesi ya nkịtị na-atụ ụjọ na onye fabia mee ya attack onye obodo niile gbachite nkịtị before you know it
mmiri erie ha ncha niile, mmiri erie ha ncha niile, obodo atakoro. ọkwa otu a na-akpọ afọ a ịghọta communities nọ n'ihe a nna gwa mere affect more than 20 communities, more than 20. ihe a na-agwa gị na more than 20 communities. obodo a na-akpọsị ya afa bụ ndị buru ibu. ị na-anụ o nwere ndị nọsi nso ji eluo saịdị Osumenyifa within that axis. ogologo ahụ etu akịba si rịrịrịrị na-agbago, ndị occupy all those places. onye kotere buba ya n'ime di, onye kotere buba ya n'ime di, onye kotere buba ya di ya. a na-agwakwa ya another thing na broadcast. a na-akọrọ anyị ife ọzọ. ụmụnne m na ga na-anwụsị na-anwụfụsị. gịnị bụ ya? ka ị ga-ebute ọnwụ a? eholu igwe gbara ọsọ. PGs awasịa nrọzi ọfụma, obi adịghị mma. nrọzi eso gị n'obi adịghị mma. epụta n'obodo gị, obodo a na-atụ gị egwu, nya ndị mmadụ na-asọ gị asọ ka ụdị mmadụ ebe. histri akọwalụ gị n'onwego ndị bụ ụzọ bie ụdị ndụ a, agwa ka ha si end si up. obodo m abụọ Ọkịja, ama m some guys back in almost na every village nwere hitman fa. nya ndị na-emakwa ndị anyị bụ na fa na-abụ nya ọ na-abụ onye fụ onwe ya na onwe height gbaa dị mkpa, so ọ bụ ụmụ rubbish a ka ọ ga na-eme. o nwere nke esi na River Niger Kenya tụọ ya na mmiri ka ya gaa n'Ọnịcha ebe a ka ọ atị. ịmụrụ onwe ka esi egbu ndị mmadụ n'Ọnịcha before. enwere jungle justice ka a na-eme n'Ọnịcha. ọ mata Ọnịcha ahụ ịma otu aka ọ mata finish many guys na ụmụ Igbo. so ụmụ ihe niile ụmụ mgbe ọ dị si na be anyị, ndị be anyị ji aka get rid of all these people ka ha ga obodo adị mma. anọkata ebudogodo bịa ka ha mebiela anyị be anyị buru ihe kọọtụ bata. ewelu kọọtụ bata, kọọtụ emegideziri ma ndị na-etiri isi na yunivesiti bra kọọtụ, ndị na-agodo praịmarị cha bra kọọtụ. ihe niile nna gịnị na-eme? akwụ ọtọ na be anyị na-elu uzu young boys. a na-egbu steji ka dị na-agbago. nwee ndị nke agbara ọkụ. onwe ọnụ afro oge egbu one boy n'iru one old woman bepis. ịmụrụ nọ na my community ka o mee. nọ na my community Ọkịja ebe a ka o mee. kwuo na ọmụ gwa anyị adịghị ezobe alụ ife mmee na ala Igbo exposure. ọ na Ọkịja ka o mee. egbuo the boy n'iru agadi nwaanyị nya grandmother lugo 90 something 100 nọ na-egbuo nwa ya bepụ ya onu because of court. a na-egbusi young boys. gịnị na-eme? kọtụ ahụ na-eme unknown gọọmenti na-eme the same time. ruzie to the point na ndị Ọkịja na-agbazi ọsọ na-agbafusizi n'obodo. big boys niile narisie, hotels shut down. ndị Ọkịja wee n'anya wee fụ nekwa ihe na-achị ime na na-achọkwa ịnara anata nwuo Ọkịja, nwuo ndị Ọkịja. ịma na ihe a lokal gọọmenti adago. maka Ọkịja bụ isi no mata na-edebere lokal gọọmenti headquarters n'ihe ala. culturally na ibute ọjị na Ọkịja ga-awa dị ọjị as okenye. Antonio Foje ị na-eme ezigbo kọmentị, ekwuzidi okwu ikwu. a na-agwa ihe na-eme na be nna anyị na-akọgheri. where you stand bụ na ama stand na otu egburu ụmụnne m ịlaikiri ya bi. a ga-egbu ụmụnne nke gị Antonio Foje, a ga-egbu ụmụnne gị, a ga-ekpochapụ your own family. ị na-anụ ya na-agwa gị, a ga-ekpochapụ your own family. ihe ọjọọ abatara na be anyị ga-abata na Brunei. you go enter your papa house and you go feel am. na-agwa ihe mere na my community. enwe am right i complain. ka adịghị ka onye na-ekwu okwu Biafra. ọ sị m where you stand. ị na-agba ara mụ na gị na-eme ihe Biafra.
ifunugo m flag ego n'aka, ifunugo m ebe m na-epreach Biafra. Chukwu kpọkwa agha ọkụ dị a ezi eweduru obodo anyị wee ghasasịa everywhere. Orsu up until Orlu si o na-agbụrụ okirikiri wee naba ebe anụnwa. Gịnị ka a na-achụ? Kedu ihe a na-achụ? Kemgbe Fulani si gagide n'ọrụ ya local gọọmenti, kedu oge Fulani si nnọọ gagide ha egbusisia ndị Abaga na North Enugu Kwuva maka ha nwere ike ọbụ ha si na Hausa abatago Ọka, ha pụta saịdị ya ka ebe ha si wee hapụ ogidi hapụ ihe niile ajegide nnọọ ọ wee bụrụ saịdị be anyị ka ha bịa. Ha fụrụ Ọnịcha gba ọsọ, Ọnịcha aba o wee bụzi aba anyị ka ha bịara. I don't believe na Fulani ga-abatanwu n'Ọkịja na ya free like that. Ọ dị possible? It's not possible. Ihe ọbụla mere n'obodo succeed bụ ihe ike like ori onye imu nọ ma anya. I dey tell you, onye imu nọ ma anya na ka nke ọlụ gị ofu akụkọ. I was robbed the night I robbed in my father's house. I robbed one, and no space of 3 hours I went to bed after 2 a.m. I was sitting outside with cousins, name something. My mind, the actual haka Mugidaya, Ndimunafanos, Alargo, Savannah, Uzeka. I went to bed. I woke up before 6 o'clock. So Aliabon and the Arab go. They took all my phones, took all my money. Money that was meant for an occasion, funeral. Now, when I narrated, possibly, they are aware that I brought this money cash. Onye kochali aga onwere ife ọ ga-agwa ya. So you don't need to look far. Inwe ike ibi n'eze Nwekwe n'Ọnịcha, onye ori esi ọmọba bịa zuo oru na as ọ dị possible. Onye nwere refere ya n'ụzọ ịma na enwe perfect crime ya na-akọ. So ndị niile dubatalụ ndị a niile bụ ndị obodo anyị. Ife ji ya mana onye ọbụla ma alụfa nche niile ife oge a na-ewepụtasị picture wanted ọ ndị obodo tụrụ onye ahụ aka ewee ịwọchi ya oge gọvanọ si if you see something say something. Video onye adịghị ya emesi m live mee video wee sị gọvanọ na-esi mmadụ if you see something you say something. Never cannot work. The video because no onye afụ something kwuo something ya nwazi kwuli adịrọ free and onwe ha guarantee ị na-enye no dị free ya kwuo na ị ga-enye ya cover no insurance no ya ka eji nwee ransom ka ịghọta na ya abụkwa n'umugu na ọ bụrụ na isi na ya enye mmadụ 10 million kịta at least n'ime osi ebe azọba onwe ọ bụrụ na ọ chọrọ ijebe abroad o jebezi abroad je chụbara akara aka ya before 10 years ihe niile agha akụrụ ya gọbata ịghọtago mgbe ya dị ndụ ka o nwee ihe ahụ barịa ya na glory onye ọzọ ana-anwụ. So if you want people to take you serious tinye ego oge akụ otizi 5 million ozugbo tinye 5 million oge aka ị na-afụzi na ejire kutuo ụlọ nke a na ndị kidnapper na ebe a onye ọbụla ji anya ya na-afụ ya. Put something ka enye result. Ndị be anyị niile masịrị ụmụnne ha ndị na-alụ that ọjọbọ fa na-atụsi ụjọ na onye kwue na ọma ihe ga-eme. Etu bụ na ije na polisi isuo ime isi polisi na the same polisi ga-akọkwala onye a
at the end of the day si a na-ezekwala onye a n'ọkwa onye a bịa gwa anyị polisi ga-agwa onye ahụ wee bụ na axis niile a mkpọrọ afọ ebe a bụrụ etu a ka esi wee chufusi ya nche niile ndị etekizi over dominate ya datin ewee set ya ihe ala local government backwards da gọvanọ Anambra steeti enweghị ike isendị ma ọkwanụ wọdụ ụzọ a ga-alụ alụ dị ya because na kọntraktọ ga-abịa ịrụ ya bụ ọrụ a ga-eburugodi ya equipment ọbụla a ga-eburu the driver buru ma onye ọbụla burukwuo the moto sef anya afụzi anyị a na-agwa gị ihe a mere anyị ihe emeka anyị ihe Biafra bụ afọ anyị na-ekwesịrị ọdụ ka ọ na-apụta anyị n'ọnụ onwe ezigbo ihe ọ reprezentịrị onwe ha ọ bụgodu na ị chọrọ ịchọ independence gị ọ dị possible na ị ga-achụ ya ma nga ịchọ afa hapụ afa ya you no go ogo well ya afa enwe anything good that will come out of it ịmakwara agụ onye afa chi ya na ịmakwara agụ onye afa chi ya na ọ na Igbo adịrọ prosperous ọ na ịdịrọ proud of afa bụ Igbo agodu dị afa fly bịa na Yoruba na fly ga fly bịa mgbe ụfọdụ sef na nnekọta ndị be anyị ike agwụ n'ezie kịta ifugodo ụdị joy ndị a na-enwe kịta ifu ụdị joy batara n'obodo a ndị mmadụ anachighata na be ha ụlọ ha gbapụrụ 4 years ago ụlọ ha gbapụrụ 5 years ago ofie tochicha afịa abụ eke ụtụtụ ịmakwa katapila one budoza one n'ọrụ ebe a mechin n'ọrụ ebe a pekata mpe ya bụrụ 6-7 a na-ekpochasị everywhere ọfịa thick forest ehoking ka abatara na palace ya agbakwara ọkụ nke a bụ nke mere asị gị na onye abụ sabotu amụọ bịa ọkụ asị gị na ọsabotu a amụọ bịa ọkụ wichi na mmadụ nwekwara ike inye mmadụ ego si na asị ya ma ọ bụ onye ọkụ lebel ya nke a na nke a nke a inwekwa gị na onye na-ekpe ewere opportunity ya mebisie ihe dị niile dị na ndị nna be mmadụ abụrụ refugee I dey tell you obodo niile agbala ọsọ bụ refugees agwa anyị na ndị Fulani abatago anyị afọ Fulani ihe anyị na-afụdebe bụ egbukwa onye a atọrọ onye a kwuo okwu ofuo etu a makwa ndị abịa be anyị wee jee buru one old woman ka nwa ya wee weta ego nwa ya ji ego eburu this old woman before ha eru ebe ha na-eje nwaanyị ahụ nwụọ eburukwe nwaanyị ya ka bụ eburu jee eburu na ịmaka ndị a bukwelu nwaanyị abịa tụrapịa gbafuo ka mmadụ maketi ha bụrụ the woman nwaanyị ahụ nwụọ n'aka ọ bụkwa anọda man ha bukwelu the man anwụọ ndị amara ekwesịghị ị na-enye chance for all these things ekwesịrị nweghị ị na-enyere ya chance nwanne gị n'oge n'ezie ndị na-achọ freedom chụfusịrị ndị mmadụ otu ahụ n'eji enwere ike ọ bụ na organization na-achọkwa freedom ụnụ ama na onwere many people na-achọ nke so depend ka ndị si wee define nke epụtasị na ndị abụọ members unu na fabro members unu still does not exonerate them na ha na-ekwu okwu Biafra each of them na-akpọ Biafra na-akpọ ụmụ Chineke ịmakwa ndị a na-ekwu ya na-akpọ onwe ha ụmụ ọma na ha bụ ụmụ ọma Biafra na-ewi
ha like si anya ụmụ ọma ndị eteki over na tax ife nji wee kwuo si na-enwere ike organization gị like otu ndị IPOB bụ na-eme ka anyị malụ na fanwa bụ peaceful one na ife ọbụla involve criminality na ọbụrụ fanwa mana the thing dịrị fa very difficult ọ dịrị easy isi na ọ dị easy na anya na newspaper check ihe press na-ede iwevu na na Yoruba ihe adịrọ like that ihe ahụ adịrị ebe a ka ụwa niile na-afụ and ha na-etake all this into cognizance ma ihe aghọta a na-agwa unu si na ebe a na-eje eteka you need to learn tabloid niile bụ the news kpọọ ya organization afa ihe niile ha na-eme a na-ata agịgị na ya na-ata agịgị ị na-asị na ọhọ ngị nwa a na-ata agịgị ọ bụ na onwe robot dị in charge of that na o pick go that kpatalụ na mgbe ọbụla ị taịpụrụ ihe ọbụla before ị taịpụchara Google a suggest alụ gị ozugbo ị nakwere etinye aka o bupụtelu gị ya o nwere vidiyo ya akpa aka ọ na-ebubutere ego similar videos kebu that topic makwanụ nke ewetalu such a thing ọ ka o si adị you don't know how this our world works now ọbịa ọ na-ebupụta that na suggest ya ọ magnet ya nwa ka ama mgbe a ka ị ga-aghọta ife bụ you go explain tire ọ ka dị na adị ọ bụrụ ibido ihe ebu ya bụ the problem no control nwe ọ dị easy you can start ya ka asị don't start what you cannot finish don't start what you cannot finish ibido ha na the thing ọ gaba many people na-achọrọ nke na-aga ha gbara bịa and they are not willing to obey your commands inyego ha ọkpa egwu they cannot start their own onweghị ihe emenwe about it onweghị ga-emenwu sie na a na-aha ya a na-adụpụ nọmba moto were fake nọmba tinye ha ebukere egbe ju ohi ọ na-adakwa n'ọkwa ha na-aga na-asị usemen no dey taa Biafra must come ndị a na-eri ọrụ ha kọchi ya pụọ ihe a nwere ọwụ ụmụ Biafra ịghọtago ọ bụrụ na m wepụrụ Biafra na ka ifuru ihe ọ ya akpọ ka ọ ya si n'ụmụ Igbo ka anyị jụọ ya ajụjụ onye bụ ụmụ Igbo nwa ọwara na agba ewurezi afa Biafra na-ebidotoro ama na ekwu ha na Biafra anya were ekpo ebe obi etu a ka esi wee were chọọchị lie ndị be anyị ha na Jizọs ha bunite n'obi ụlọ ebukọrọ ha obi ha nye onye nwe ha wee atụrụ ozugbo a na-eri ndị Igbo hiara ndị a na-eri ofu ndị ohi dị n'anya nọgatakwa ha ejekwa ọkụrụ ha ejekwa jepịaka ị na-asị na ọhọ ngị nwa ebe nsi wee fọtụ ọ gị because ama m not the possible na ọhọ ngị nwa mana ebe m fọtụ gị bụ ebe ị na-ele anya fụ na onwe ndị na-artist all these things a na-esi na ihe ebere abụ ka idozie ị ga-emezi join ndị nke achụba ndị na-echụpụtagodu ha pịagbusie ha dịchọ na ha agwụna onwe uru ịbra ihu ọrụ ha chake ị na-agwazi m na-enọ n'ime ọhịa na mụ amara dat na n'udo dị na o nwere ụmụazị bụ enye anyị nsogbu na ọha nwa depụtakwara bịa kasị na ndị a burie kwa ya na 5 days na ndị a na-akwa ya anyị anụrụ ya bụ ya ozu onye Fulani onwe ofu mkpụrụ ebupụtewu efi nkọ na ebe mgbe ị nọkọta n'ọrụ anya abụsabụ egbu onye ya etu a
na-agwa ndị mmadụ na-ene anya na onwe ihe ọbụla ebe a n'ime ya after a while ọ bụrụ na ị rekọdụọ too much loss na ihe eme ya bụ isi n'ime ya pụta. There are so many ways to survive. There were so many ways to survive. Ebe a na-eje etele aka obodo a bụ Palestine ọ bụghị taa ka ha gabigabere ya na ị na-afụ na a na-eti free Palestine. Ịma how many years ọ dịgoro ịmụke emegide ya wee nụọ ha wee nụọ wọ Israel na Palestine n'ọwọ mana Israel bịa 1940 something ana ọ bụ asụsụ ha nwa ka etiri ebe a ọkwa Jews ka a na-ekwu okwu ya ndị survived Holocaust ewesị ka ha na-adị ya agwabụ m unu na ebe problem a ndị a na-enwe ebe a kara inwe problem a bụ ebe a because North Africa ka a chọbụ ka esetụlọ Israel a na-achọbụ ka esetụlọ ha n'Africa ebe a between Tanzania and Madagascar ka esetụlọ ha dị ya before Palestine wee mee ha accept ha bịa ha wee jee dị ya obodo na-emebe exist before ha jee dị ya jezie ebe a na-anakọrọ ndị a na mgbe a na-abatagodu enyere ha more land than enyere ndị nwaanyị ebidogoro ebe ahụ pres ba ndị nwaanyị emegoghị ihe mee ha ihe mana kịta onye ọbụla na-eti o nwere pụta wee na-asị ihe niile a na-eme Afrịka ka ihe mee na ada ekwu ya ekwe a na-ekwu free Palestine ute okwu Nigeria nwere etụpụrụ ọnụ nobody cares. Ọ bụrụ na a na-ekwu okwu ka anyị nwere onwe anyị from Nigeria na ọlụ onwe anyị ekwuru m before na m sọpọtụrụ ya ana m nwa sọpọtụkwara ya mana ọ bụrụ nke ga-eme m involve with ndị m aghọtara like ndị a niile a na-akpọkọsị akpọ mụ na ha Biafra ọ ya aga ọ bụ na m agha anọ nwere onwe m ịma na ya nweghị isi live am maka na mma anọ ndị majority echi ndị a na-ebe akwa na nna eme ha oppress maka enwere ike n'anya o nwere ha ya na-enweta representation anyị bụ ose ebe ọbụla anyị nọ ịwọchi fụ na nke a na-eme na anyị bụ ya n'isi ndị mba ndị ọzọ nwe onye na-ekwute okwu ya ya ọbụla dị bizi na-emere onwe ihe ha dịsi bizi na-emere onwe ya ya Akwa Ibom ka evu ka esi eticha dị obodo onye ọbụla ma maka uyo Akwa Ibom bụ Oyi steeti Anambra bịa bụkwa Oyi steeti n'ezie na anyị nọrụ since na-aghegharị agba na-achụ ihe na-enwere isi anyị na-achọ Biafra ihe eji nakwa ifu nke a na-ekwu jekwa maka ya ife a mụ na gị na-ege ihe a na-ekwu anyị ga-eme itikwe na 2035 na-egekwa ntị 2035 mụ na gị ga-anọkwa ị ga-anụkwa akụkọ Biafra again another set ga-eburukwu ya ewee na-egbukwe ha maka na ihe nji agwa gị bụ na ebidoro ya 67 over 6 million ada after 3 years nke a na-agwa gị bụ for a fact na-agwara akpachi ọkụ gburu bụ ebe 3 million soldiers na ndị ọzọ tipịasị n'olulu 3 million ọ na-enye gị approximately 6 million wee bụ na less than 30 years yes 30 years later anyị ekunikwe kọbakwa ofu akụkọ ọrụ abakwukwe anyị gbugide anyị 10 years before 10 years ya jekụrụ ọnụ
obodo ajụọ n'oyi egbuchana ọ na-eweta aka 3 years later obidokwa ọzọ megidekwa wee last ya another 10 years plus almost 15 years so ọnwụ obodo na-agba ọsọ no peace criminality everywhere a na-egbu ndị mmadụ na-agafusi ọbara afọ m ọ dị ka Isseke ka obodo ka Lilu ka o sekpu ha na nọrọ na kanopi a na-ekpere ha ekpere ya akakwala unu mma unu sekpuchakwa na-ekpecha ekpere unu akwụdokwa n'ala ka nwa afọ kpọọ ndị ichie unu eme omenala kpochanata ọbara unu ekpochanata ọbara agafuru na be unu ahụ kpochanata unu ewee gbaa onwe unu ndụ original one onye ya afụrụ ihe ga-eme ibie original bupụta ọfọ obodo unu nọ mgbe ọfọ ahụ nọ n'ọrụ ka mmadụ na ibi ya na-eri ekene na-erikọ nri na-atakọdo ọjị onye ga-afụ ife ga-eme ibie unu enwe ike kechie ebe unu again unu ekpochasị arụ ka be unu jụọ oyi be unu na-ele ọkụ na Okay, I want to read out this comment to the benefit of ndị na-anọ ebe. Travel exposed Prof. Orsu. Biafra originated from indigenous words such as Ijaw word Biafra, meaning a turbulent area. Portuguese traders and cartographers encounter sure that's what you're writing here, this turbulent estuary and adopted the local name to Biafra for their convenience. European explorers, particularly the Portuguese, were the first Europeans to extensively map and name the region. Of course, those Portuguese bụ ụzọ batabagodu na side ya the water asịbala ebe a fanwa bụ ụzọ selu ọbata Lagos which oge a na fanwa name Lagos bọbịa Lagos oge mbụ ọrịa Eko onwe community bụ Eko cheta na enwere ndị the Aworis osukwa ndị ọzọ ka nwe ka ha si wee nọrọ the original Lagosians anyị ma ama icheki ka afa ha na-adị afa ha bụ typical afa ndị Yoruba anyị makwa na Badagry nọkwa side nke a gbadabazie eseme so onwe ka fa si nọcha anyị ihe esi nwekwa Ikorodu baa Benin Republic ndị Yoruba bi side ha owebụ nọ ndị Portugal tinyere ebe ọ bụrụ Bight of Biafra which na be anyị adịghọ n'ime ya be anyị nwa mgbe o ji wee dịdị ya ndị fi na ha batara n'ime ya oge a na-asị ka afọ nna ka ihe anyị ga-eme ka anyị nọziala onwe anyị onye ọbụla tebuchara afa tebụl sie bifo asị oke ngwa na ọ bụrụ Biafra ka anyị were ewelu dị Biafra. So the thing enwe oge na part of our history. It's not part of our history. Onye ọbụla ifuru abroad o mee ya adopt enter ya niile bụ maybe all choice ya and oge ndị ọcha nwebezi grip on us enwe ike na participate in some one or two ụfọdụ ndị slave ha butechara ebe a jee ebe a
how to locate them etiria Biafra mgbe ọ doesn't mean ọ bụrụ na enwere obodo a na-akpọ Biafra mgbe a kedu ego fa na-eri onye saịnụrụ ya kedu ego fa na-eri mgbe a ọkọ ya ga-abụrụ their national legal attendant so kedu ego a na-eri that time ebee ka enwere administrative quarters ya ka anyị ghọta ya ka ejima na enwere ụdị ha there is no such thing as Biafra before nke na-asị ka restore ihe ị chọrọ restore bụ nke 1967 so 70 ka ị chọrọ restore because na-end ya ndị bidoro ya nọrọ saịnụ akwụkwọ na ihe end ya a na-ama ekwuzi again ijekwa je na-emepekwa wound a na-emepekwa the same wound na-ebesa akwa na-emenagụ nke a na-emenagụ nke emenagụ nke the same wound isi a ka ị were ihe ọfọ ka ị pụtara onwe gị clean ka ị pụtawaga clean tebụl onye ihe a bụ ihe ị chọrọ na ka isi chọọ ọnya n'elu full the possibility anyị na-emefe ndị na-awara anyị o nwere many people o nwere this group oge echefuo na m afịa mana mmesịa m ga-echeta ya ha nwa na-ekwukwa okwu Biafra ha si ekwukwa okwu Biafra ka esi a na-akpọ this group o nwere one man gụrụ akwụkwọ wee onye ọbụla ama ama ọ dị ka Bruce ọ nọ n'ime ya ọ dị ka Bruce ọ nọ na that organization ha na-ekwu ya a na-ewejekwa akwụkwọ na Abuja na-ekwu ihe gbasara ya so onye ọbụla nwere approach nke ya ọnụ maka na unu mere nke unu ife ya ọnya ka aka ji wee na-atụ unu mgbe ụfọdụ ihe dị aṅaa mee anọ na-eme mgbe ọbụla ekwuru okwu ihe gbasara ya na-aghọrọ ya n'elu ka unu nwanwe ya onweghị onye ọbụla ya bịa claim obi Biafra nọ nne ya nwe onwe onye ọ bụ nke nne ya you no go fit claim am mgbe ahụ a nụrụ ọgụ Biafra o nwere communities na-efe iruru ya ọgụ abata abịa so ha ekwesịghị ịda ebe akwa karịa ndị ọgụ batara abịa ha ekwesịghị ịda ebe akwa karịa families iluzu mmadụ na dị ọgụ o nwere ndị iluzu unu mana mmadụ na-anụrụ ihe nwere na-akọgheri everyday dịrị obodo chụfusie ndị mmadụ chụfusie ndị okenye ma agadi nwoke na agadi nwaanyị a nọrọzie tọgburu ụmụ ha agbafusie be ha ghọọ ọhịa agwa na-arịkpute ha n'ụlọ na-ewegara obodo onye kwuo ya isi nwaanyị ọ ji ekwu okwu ebe ka ọ kwuo kwugbuo onwe gị di ya ọ bụrụ be nna gị ka a bịa chụfusie ndị nọ na kọmuniti gị obi adịghị mma onwe ebe a na-anụ nwanne gị nwaanyị you cannot visit your sister anymore onwegoro ihe na-eme na you no go fit go onye tụọ ime di a ijekwu na ọgwụ abụrụ wahala ihe niile adị upside down obi a na-atọ gị ụtọ mmadụ na-oppose that idea na ife ọnụ iji ekwu okwu ụbọchị Mọnde obodo ahụ ibi jebe ọrụ onye si na be nna gị na ị na-ekwu na echọrọ ka ọ dị mma adọ nọ n'ụlọ ọ pụtara agbagbuo ya obi adịghị mma ị na-achọ Biafra gbukwuo ego di ya many families a nọrọ na-ebe akwa na-egbu mmadụ every day na-atụrụ mmadụ o nwere ndị si abroad nata ebe a ha lụzuru 30 million ndị 20 million ndị 50 million ka eji wee gbapụtacha ha ebe a ego ahụ ị narị afọ gị ego akọ ya bụ ịnatachazi nweta Biafra ka ị natara ya kere ebe itiri ya gịnị ka iji anụ kedu uru ego a baara ndị Igbo kedu ihe ọ baara ndị Ijọ na ndị otu ya gị na-etiri n'afọ Biafra ya ị gwakwara ndị obodo ndị ọzọ ihe ị na-eme ka ezi ka Sita Toms wee dị sụsọ na ana Biafra ana Igbo
Oluziana na Biafra ndị ọzọ ana inwe ọnụ iji kọmandị ha na onye ọbụla dọ nọ n'ụlọ si society a ka ị na-enye kọmandị chụrụsịa ndị echiri echichi chụfụsịa ha kọndem si ha onwe onye kwuru okwu kọndem oyi activities ọ na-ata aga ya n'ọsabotu eje egodu je gbaa bi ọkụ iwọs na ndị na-eme ya abụ onye na-akpụbe blọkụ je mụnye ebe mmadụ ọkụ n'ebe a na-eti mkpu na-agaghị egharị agba onwe onye na ibia na-azụ ana onwe onye na ibia na-enwe okwu ije buru ya n'isi. What is your problem? Anyị abụrụ indigenous people of Biafra. Anyị nwa mgbe anyị nwere Biafra. Biafra ha a na-achọ afọ ajọs fọm ya bịa gasasịa ya. Onweghị onye enjoy area at all. Waziri ike jee bọpụtakwa ya again. Gbusisi ụmụazị be anyị atọkwuo n'isi. Nnamdị ka na-abịakwa bilitekwa ya again. Ọ dịkwa ka ọ na-adajụ Simon ekpe ebunite ya. Simon ekpe ozugbo ọ na-anwụrụ ya n'elu jento agụrọ ka ọkụ. Ị na-ajụ gịnị na-emezi? Kedu ihe ọ? Obodo dị iche iche a nọrọ na problem. Achụọ ha ebe a ha n'ebe a chụọ ha ebe a ha n'ebe a. Ị na-anya moto asị nga agbakwana saịdị ya. Eburu chibata ya na Nnewi Ifeanyị Ụba achụ ha n'elu atagị Ifeanyị Ụba evil man. Ifeanyị Ụba mere nka Ifeanyị Ụba mere nke Ifeanyị Ụba mere nka ọ mere nka ọ mere nka. Onweghị onye a hapụrụ anyị na-achọ gị mmadụ hapụ iprotekt bịa ọ na-agasị ya agasị. Onye na-ekwetara n'ihe i kwuru taa nwere ike after 5 years ọ kweta. Ị ga-enye ya chance to live. Ọ ga-adị ndụ. Ọ ka mma na ọ dị ndụ ka ọ were anya ya na-abụ for your achievement. Igbuo ya ya bụ act of cowardice. Because ịgba na onye a ga-achị gị ọchị echi nye ka iji chọọ ka igbuo ya. Iji chọọ ka igbuo ya ka ọ hapụ echi gị ọchị echi because nwa ama n'ihi efe ị chọọ ka igbupụ ya igbuo ya iwenwuzi pozishọn ya ka ezi igbuziri ya echegbu igbuo ya ijeje zaba afịa wekọrọ ihe ya niile. Dara papa mmadụ chụpụ ya n'ụlọ ha bụrụzie refugees na obodo ndị ọzọ dibịa ụlọ abụrụzie tenant somewhere with nwunye ya na ụmụ ya wee chenjibekwara ụmụ ya skuul chenjibekwara ụmụ ya skuul bịa gbagharịbakwa chọbakwa ọnọdụ ebe ka ọ ga-anọ shọpụ na ndị ma ihe niile dị na shọpụ a hapụrụ ya gba ọsọ ahịa niile emebisie. Obi adịghị mma ka ị wee chụta ego ole ka ị na-achụta ya. Kedu ihe anyị na-enyere onwe anyị nsogbu? Ajụ ọgụ na nwaanyị na ya bụ prezidenti. Ọ bụ prezidenti a ka ọ ya bụ eburu ihe agabara ijiji ya dịkwa nke a ka isi batakwa n'ụlọ nke a. Chioma Ibe ama m onye ibu but that statement you make okay also why it won't end us that God wants this operation against us to stop. So you have a joke. Simon, no, Chioma,
Let me try to get you. Kamalebe your angers. Now we're platform. This, that. Huh? This your comment, why it won't end us, that God wants this oppression against us to stop. So you have Ojuku, MNK, say, Agotangi. But some of you are there getting your mother before now. Amaghị m ihe iji anụ ọgụ, amaghị m ihe iji na-eyuzu okwu ọjọọ. From ihe m fụ achọpụtara n'ebe nwaanyị wee fụ okenye dịka m na-akpọrị m like this, ọ na-ịgba na ụmụazị ga-akpọrịkwa gị, ụmụazị ga-akpọrị gị, and mụnwa na-ekwu okwu out of things and ihe ọjọọ this thing bubata na Igbo and my community, my local government especially. Wite obi nwụta ka m ji ekwupụta ihe ọjọọ niile ndị a na-eme, iwe na-akpọrị m. Ị chọrọ ka ihe a mere na ihe a lokal gọọmenti mee na be nna gị? Ị chọrọ ka ọ mee na be nna gị? No, this is your everyday distraction. I don't know where you're coming from. But I'm gonna kill you. I'm gonna kill you. All right. So I hope na the same thing Gabia men Abenag. I don't know who you are. I don't know where you are watching from. But for you, for me, in my own program, in my platform, over here, my poor gaffa, poor nigga, poor nugget. If you have me, see number fool. Fool, I corner your generation. Who are going to get today? Mankesi na ahụ onye wepụtara. Fool ga-adị na your generation all through. Otherwise, ihe melụ n'ihe a local government, ị ga-eme na your own local government and your community. Okunu ha wee na-support ihe ọjọọ. Unu nche niile ga-efeel kọchi ya one by one. Okay, so we need to join hands together for freedom of MNK. I believe that will stop the insecurity. Yeah, I have stop insecurity. Sorry. You all have a problem. They lose yourself. Like I solve this little problem. Because I can't focus. It's easy and if I actually drag my attention away. I'm going to eliminate you now. Before one, before zero, okay. I'm come on. So Shoma, hope na you be comfortable with that, Abi? Wale agaba. Anytime if I'm going to manifest, cheta abani dio na. Unu ncha niile unu enwe respect. Unu ncha niile eme Biafra, respect dị ọgbala ọsọ na side unu. Respect gbala ọsọ na side unu. Unu ncha na-ego eso English bụ na agụrụ akwụkwọ. Most of you enwe sense. Onye maara ihe na-abụ ọ na-eme ihe ọ na-eneje anya, ọ bụ na dati na-ada metali ezigbo mkpụrụ ọ nachighị azụ na na-ezuzu ya. Jebe agwa ọ tụrụ m ya pịa ọdụ ịghọta esi ekwu okwu. Ọ bụrụ ịmapụta ị na-akpọ mmadụ ihe onye gịnị ya na-enwere anyị enwe altercation, emerọ gị invite na this program, ị bịa ebe a kpọrọ ịba nne gị na nna gị, o yerughị ha. Ọ bụrụ na ịma noble men
ọ bụrụ na ịma noble men hapụrụ their families gba ọsọ, ọ bụrụ na ị nọgo na precarious situation whereby na ịma ebe ị ga-alahụ n'abalị a, ị ga-aghọta ife ọ dị ka ya mmadụ ịkwụ ọtọ lose home ya, lose everything o nwe. ụfọdụ luzuru ụmụ ha na destin. Some women lose their husbands over nothing. N'ogbe niile a na-akpọ afa kịta, so many women bụzi widow today. Many women nọ today enwezi husband. O nwere ofu na-asa ụmụ akwa, mbata ụlọ like this, mkponye akwa edere cleaner that year. Bọsị njezi jụọ ese a na-anụ na-egbu onye si agịnị asị na oso na ọndọn gọọmenti. Nsị onye nna chịtara akwa, o nwere ike ya narị abịa na ọ na target ọma bụ onye nwe m na jungle. Nna onye aghọta, you don't understand. Ọ bụ na o merụrụ ahụ ị ya aghọta. Oge niile a nna ebe na-eti mkpu ndị mmadụ aghọta ebe ka ịkwụ akwụrụ ebe ụmụnne m na-anwụsịsị na-akọgheri ebe ịkwụ akwụ ekwu esi na mmadụ ga-anwụ Chukwu kpọkwa agha ọkụ, nne gị nwụọ ọnụ nke nwee nata bịa nwụọ, ịdịrọ na abroad na-akọgheri. A na-agwa gị stop on this thing. Akụ ekwuzi na ọ bụrụ na ịma na ịdị arịdị ịpụara ndị ọzọ. Ịbụ onye arụrụ ana, Chukwu ga-egbu ya. That sorrow ewetara na families ndị mmadụ, the same sorrow ga-eme iti gị na your doorstep. Life onye na-anya bụ kama bụ beach, o nwere ka o si agbanye film. Enwere ike nwa gị anyị fụsịrị n'anya ịnụba na mmadụ na ozugbo ọ dechara final paper ya si na skuulu na-amapụta apịagbuo ya n'elu. Ịnụbedị akụkọ. Some people efu na skuul nwere reason bụ na afa dị na skuul register abụ afa eji mara ya. O nwere reason. Some nwere ihe afọ na-eprotect onwe. Ụfọdụ ụmụ family ya si ya apụta. Ụfọdụ ụmụ na nna ha ekonukọna, ha dị conscious of their life. Dị ebe na-akpali onwe. Ezechin Bernard say, why is it difficult to give Igbos seaport? Ọ dịrọ difficult. Ọ dịrọ difficult. Mana ya convince ndị UK. Ọ ha jiri. Ọ bụ onye Hausa. Onye Hausa were gbasara ya na seaport. Na-akọ ka isi akọ. Ọ ndị a ga-decide. Ihe na-abata bụ system. Ka ndị setting the system up. Onye abịa ebe ị ga na-ene anya. Marakwa nne enweghị enwe. Elekwara Nigeria ele. Nigeria dịkwa registered as a company. If you don't know. Ka ị na-aghọta okwu iji kwuru. Some of you ama ịnwe go tag number. Ama na ahịa kpọbara kpọba ka ọ. Some of you don't know. O nwere ndị nwe Nigeria. Akwa mmadụ bara ya afa. Ihe hapụrụ ka ị na-amachagharị n'ebu president n'ebu nka. Ọnọdụ ka e nyere mmadụ regional manager ka ọ manage post office manager ịmagode ka ị na-amanage side bụ ọhụ gị ime obodo a. Onye ka ị bụkwa na decide. Iche niile obi na-agụkọsị figure na-asị ka ọ na-asị. Ọ bụ asị. Ihe niile ọ nọ na-ekwu na Belgium dị small compared to the size of Maiduguri and Katsina. Na Belgium bụ small size. Na Ukraine bụ size of ihe niile ọ na-ekwu bụ eziokwu. Anọ ya ọbụla mana plan oji na ọ banye ebe dị na-adị mma. Ma onwe ndị na-achọrọ ka ọ dị mma. Ọ dị mma ahụ ha nwa ya eritezi ya na-erite. Ị na-anụ n'obodo adịrọ mma bụ uru ndị nze.
ọ bụrụ na inwe sensị ị ga-ajụ onwe kedu ihe eji agba egbe na Sambisa forest, kedu ihe a na-agbara egbe ebe ahụ? iju ogbo gị mere na amị anyị ada anụ ọgụ ya. O nwere ndị setisiri ọrụ a debe ya na-eme ya na-eme ndị ebe a na-agba onwe gị egbe n'ọkpa na-ekwu elu. That is the thing na you can't come home again. Ya ka njiji ibido kọwatabalụ ha etu our home dị before wee gwa ndị na-anatabe ebe anyị ma ndị na-etoro na be anyị ihe ha na-eme isi. Ọrọ m nwa jeje welụ taya kpefugo ebe m na-agba taya ọkwefu ebe m na-eset kite na-egosisi gị na-echetalụ gị back. Most times m na-eme ihe na-ewechigha gị azụ ka ịghọta how beautiful ana Igbo dị before. Onwe ya na ibi ya na-eze communities na-eme ọfụma. Children's Day ịpụta na ebe eje march past ụmụazị a na-enwe fun. Nne na nna ka obi hapụ ụmụ ha jebe onwe onye ga-efu ụbọdị onwe onye ga-efu ajesikwa ya onye ọbụla anasta mana na today onwe ya hapụ n'inwe ya ka nwa ya pụọ n'ilo. Ọ sị onye na-amara ihe na ka ọ na-abụ nkwu okwu ọ na-anụ ọgụ kasị don dey talk anyhow chao isi mebie ego dị iruo esi nna gị na nna gị na-atọ ọkụ anyhow iruo n'ụlọ esi nna gị nọ na-ekwuzi anyhow ọ na-agbachikwa ego anya dị ya because ị na-achọ Biafra ka ị ga-eji chụpụsịa ndị mmadụ na their villages. Ọkwa ya gbuo ndị egburu egbu tọrọ ndị a tọrọ atọrọ mebisiere obodo ndị mmadụ for how many years set ya backwards keghe na-akpụ ebe nna Chukwu gbaa gha ọkụ dị ya gbọsị ya ababe nna gị ahụ isi ekpuo ka efilu ihe ndị ọzọ fil ị ga-enwe discomfort ebe ọbụla ị nọ because o nwere ike ebe ị nọ ifilu comfortable ebe onye ọzọ nọzi papa mmadụ abụrụ tenant na-akwụgharị mpa mmadụ abụrụ tenant na-akwụgharị ị nọrọ na-eme men on the ground ka ekpoghe ọnụ dị aka gịnị na-akọghị ihe eje ọrụ oyibo ụmụazị ibe go jiri ị nọrọ na-ekwugheri na-ebu men on the ground. Onye ahụ pinuru gị na ground ọ chọrọ dị mma gị. Onye na-echere ebe onye emeghị employ ti gị n'ime ọhịa ọ chọrọ dị mma gị. Ị na-akwụgharị bụrụ bushman ụmụazị ibe ya na-achọ white collar jobs even blue collar job nke gị chọrọ kọla atọ ka ebi n'ime ọhịa ka ya nọ na-ekwugharị mmiri na-ama na-ama anyị makwara mgbe ekwu na ndị a nọ n'ime ọhịa nwekwa ime ọhịa nọ ndị chọpụsịrị ndị mmadụ be je occupy their houses buru isi n'ụlọ ndị mmadụ sị na ha nọ n'ime ọhịa ha nọsikwa ha n'ime ọhịa jee ntụle ya nụrụ ịnụ a na-ejire bie jee gbaa ebe ya okirikiri ọ na-abụ ihe ọbụ ime ọhịa ndị a nwere strateji ha ji eri anyị. A na-ekwu kampụ ọ dịka amị kampụ a na-ekwuru kampụ ndị achụfusie ndị mmadụ ha were ụlọ be ndị mmadụ tọnụsi anya sị gị na kampụ ị nọrọ ebe ị nọ n'ụzọ na ndị a nọ na be ọkwa je ọkụpa anyị ezigbo ụlọ elu onye ekechitere atụ ya ebe a onye ekechitekwara atụ ya ebe a ya ji onye Jizọs ọgwọ sị gị na ebe e debere ya na ebe a nyụọ anya wee pụọ ọgụ ya nwaanyị ọ dị ka ọgụ ya nwaanyị esogbu na ndị mbụ na ya nwazi ebe anyị nwazi ebe onye n'obodo a dị anyị ofu nwanne anyị si the reason why most of us are in Lagos
is because of lack of seaport, and it is deliberate plan between Yoruba and North. Okay. Etu a ha plan ya ka anyị manage benu Lagos na ka anyị manage begodo Lagos. Ịchọ yuzuo one na-arụ ọrụ. Enyere ya as excuse na ya jigo na Lagos. Asị ọ ga-ebutegoro seaport bụ anyị ya nọkwa Lagos. Lagos bụ Lagos. O nwe onye na-ata gị ụta na ịnọ na Lagos nọsi ike di ya ọrụ oyibo nke uke ijere onwe ihe dị iche na gị na onye jere US. After all, Lagos bụ US Nigeria nwere nọsi ike di ya use media seaport. Switzerland enwekwa seaport a country ha nọ na survive. Ịghọtago hapụ seaport ọ ndị importers ga na-ebe akwa ị na-ebe ọ bụ onye na-abụrụ importer ruo na-ekwu okwu seaport kụpụrụ ya ego ole ka eji ebudata container from Lagos to buy 1 million. Ọkwa ha na-agbụrụ akwa ego ya tisikwa ya na ngwa ahịa isoro je ha lechakwa ya ha na-enwe gain. Ị na-akọ akụkọ ha na-enwe ya gain. Cheki si importers niile nọ n'ala Igbo a jee ka ịfụsị kwa ha na-ebunye ụlọ steeti ebere abịa ọrịa ka onye ọbụla ji agba mbọ ka ọ banye n'ihe a na-eme. Eburu ha na importer ọ ga-cool down. Ọ bataghị na sea ya fee ya na cargo ya daa n'airport n'ofu ya. Ọ bụ seaport jiri hapụ ya. Forget that seaport. Ofuke dị n'One, Ofuke dị na Port Harcourt. Beside ihe abụkwa River Niger ka ị nwụrụ. Ọ ka abịa dredge anya ka o busapụ ihu ọkwana ya ka a na-ekwu okwu ya. Ekuloda na ịma na ya emecha nwụ Second Niger Bridge. Ịma anụ hapịa si na-emekwa ihe a na-eme jiri nwayọ na-eme o nwere oge oyi eruo enyekwa anyị seaport a ma ọ bụ na mana enyere anyị kwa nwuru cargo airport mmadụ one na-eyuzu ya. Enwere ike gị nwee yuzu ya before ọ seaport ka ya na-ekwu wee bụ importer jide azụ ahịa. Importers bebegodi ha na-ebe anyị ga-etiri ha aka. So onye nọ na Lagos na-nsịgo n'ọhịa ha ji ya asị ọ bụghị ya ji ya. Ịchọ ngosi gị ndị nọgoro Lagos ha 20 years ha batabaa n'Igbo ọ bụ seaport ji ya ihe ji ya ji ya. Ya anyị na-ebezi akwa na inwe seaport ka ị bebeziri akwa chụfusie ndị nke nwa si ka ha ma na-ejibekwuzie ya bụ ihe ịchụkwa na achụ na ha Lagos. Ịchụnaziri ha Lagos ụfọdụ ewuru ego ha ji jee na Alaba jee rụsịa 4 decade alụchara na-eje na-akụtusi ya. Ọ gị kontributuru ebe ị na-achọ Biafra chụfuo ụmụnne gị ewere dị last card ha nwụrụ kama ọ ya agbalie jee ebe mgbụrụ a na rụọ ya ka ọ na-ebunata ngwa ahịa ebe a akụtusie ya. Ịpụtakwa ihe a na-eme ọnụ ihe a na-eme ndị Igbo is a deliberate this they hated you ajụjụ ajụ onwe gị lọvụrụ nwanne gị wee chụpụbuo ya ebe ọ gị hetiri nwanne gị ịchọ aha ọdịmma nwanne gị ya ka iji chụọ onye ọ naba Lagos ruo ndị Lagos atọgbuo onye. Onwe onye chọrọ ọganihu nwanne ya. Ndị Facebook na ọka na anụ ihe na-ekwu ka m na-agwa gị bifo efe mpọta na complain o siri ike ọpọ na oke otu a nọ kịta otu a nọ na ịma na moto gara ala ọnụ mmadụ ọ gwaghị ego na-eji agba moto ọ gbakwa moto ahụ ego na ahụ etiri ya kịta otu ikwu ya price ọ moto a na-elebu 10 million ka a na-elezi 25 million kịta. Abata m o nwe ụbọchị m je chenjie mmanụ na moto m chenjisie mmanụ apụtara m o nwere ife nche elu na moto mmadụ ewegosi na mmanụ na-adịrọ
wee kpọọ ofu mekanik onye a wee nakpuru ebe a ya amụ ya ome wee wụọ nụọ na bọtọm plate mo ya amụ ya na ijeje I don't know. Pụtazie the thing na drop mmanụ seriously mbugazie ya mekanik the person si m bịa nwanne echi buru moto hapụrụ ya efu day ka hapụrụ ya wee mechaa ngazie buru moto ama na onye anụ agba ya mmanụ na njin wee buru moto sacha nọ moto selense pụọ somewhere o wee ebe m na-elute moto m nyụọ ọkụ na-atrai start ya chaa ama na mmanụ adọrọ na njin ọma na afụ m lituo mepee bupute batrị ya bịa nyere m aka start ya moto ma ịma mbụ moto ahụ pụọ kpọghata ihe nna anụzi bụ knocking sound knocking sound so emesizia ebutekwa crankshaft na ndị otie mana emesi wee ji igo nsi ka ngo injin enidiro m aịkụ wee ga go injin vengolu injin a 1.8 million akwa half injin 1.8 million oluho 6 months later elebe the engine 3 million. As I speak to you now, engineer, if I na-ele engineer bụ between 5 and 6 million. Ndị na-ele engine n'ebe a ihe na-ekwu okwu ya bụ 1GR engine forerunner nya ka Hilux na-use Tacoma na-use ya ọ ha na-ere akịta under the space of game mana a na-egokwu ya onye nwekwa dị need na-ejekwa otu a nkwuru akịta onye na-anya moto amarago nakwa ihe a na-ele injinia akụọ kịta ọ ya asị gị na ya ego injin ọ mụrụ gị ihe ọ kwụrụ ya so otu a ka importers nọ ibunye price ha etikwu ya na ngwa ahịa agwa so as a businessman ihe a na-akọ nọ ihe a jiri because of ebe ị na-ebupụta ngwa ahịa no ọ bụ nọ na Lagos jee gbaa ya na Lagos ịgbaa ya ibubata ya ọ bụ na ibuzi ya na-anata mmadụ ejide ego n'ụzọ gwa gị na ihe ebu ya wee bịa oge ahụ nwezi okwu kwuo ịghọtago after o nwere some certain things a na-elebe anyị ndị Lagos na-abịa ego ka ọ na-edi awe I know ndị na-uche igoji ijebe Lagos jụọ ndị na-azụ ahịa kwa a ga-agwa ndị ugwu Hausa na-abịa n'Igbo o nwere ya na-abịa ego na n'Igbo ya kpatara na ịbịa